ndebe anyị bịakwanụ nụrụ nke na-eme n'Arochukwu na nwaanyị ọnụ na-afụ ebe a ka ejidere ebe 1 o'clock nke ime abalị ebe o bu oke ite n'aka wee dee afa mmadụ 15 ọ chọkwara n'igbu wee mara akwa mmemme a wee were ọmụ wee kechaa n'ahụ ya wee nọrụzie ebe a wee na-elekwanya bụ ọtụmọmkpọ ya aka na-abụ wee ghọọ ya otu aka nke bụzi na vileji niile pụtara n'igwe wee na-agụ egwu wee na-eso nwaanyị wee sị na nwaanyị bụ ogbu mmadụ na ọbịalụ ka o kpochapụ vileji fa na ọbịa ka o gbukpọsịa ndị mmadụ unu ya abịazikwanụ ka unu mara onye nwaanyị bụ ma marụkwana ife kpatalụ nwaanyị ji wee chọkwana igbu ndị niile anụnwa ọ chọrọ igbu o wee bụ na-eme ka ndị mmadụ mata na ife a na-eme na kọmuniti a na-akpọ Ibonisi n'Arochukwu na nwaanyị onu na-afụ ebe a enyere afịa wee dịka Chinelo na ọ bụkwanụ nwunye late Igwende Ibonisi onye nke a na-akpọ Eze Kanụ nwa Kanụ na ọnyanwa bụ ife na-anụbukwanụ Chinelo anụnwa onu na-afụ ebe anụnwa wee na-akọwa na-achụkwanụ Chinelo achụ mgbe ahụ igwe na-anụ ya mgbe igwe dụkwanụ ndụ na-achụpụrụ ya na kọmuniti anụnwa duto ife Chinelo metekwanụ onye ka a na-akọwa na sinsi eji wee chụ Chinelo nọọsụ ọgwụ ka Chinelo na-agwọzi ka onye si wee chiyatakwana na be di ya maọbụ na ụdịka aka jefa mekwana ya ike na aka ya adị ọcha ma ọ na aka ya adịghị ọcha nya amazikwana ma ọ na-ebori ebubo mana ebe anụnwa fe kwuru ọkwa n'ife batalụ igwe ji wee chụpụbu ya na nya bụ anụnwụ di na nwunye bifo igwe wee nuchizie nwaanyị ọzọ na-anụ wee na-akọwa n'ọkwa ọgwụ ka Chinelo gwogide wee gwọgbuo nya bụ igwe wee nwụọ ọnya ka igwe nwụchara Chinelo wee burukwa anya bụ oke ite ka na-ebugharị wee bịakwa ebe 1 nke ime abalị na ife onufụrụ kịta na-eme Wednesday bụkwanụ October 2025 bụkwanụ 22 ka ife anụnwa na-eme na Chinelo bịara ebe 1 nke ime abalị wee burukwa ọgwụ o bu n'aka dịka ụfọdụ na-aka ebe a fasị na Chinelo na nne ya na-agwọ nya bụ ọgwụ amakwọma lejediri ife mfụkwa n'ihu akwa ka m kọrọ unu n'ọkwa ọgwụ ka Chinelo nọzi wee na-elekwa ebe 1 nke ime abalị ahụ unu mana ụkwụ na-aga warawara na anya na-aga warawara na afụkwana ya aka na-abụ wee ghọọ ya otu aka wee nenebezie o wee bụ na o nwere akwụkwọ Chinelo ji wee dee afa na o dere afa mmadụ 15 ọ chọrọ ịbịa gbu n'abalị ahụ wee nọrụkwa ebe ahụ wee gbaa afa ndị nke o gbugoro egbuo alejedirio unu makwa na abụọkwa m onye Ibonisi nwa wee nọrụkwa ebe ahụ wee gwafa na-enwere ndị na-akwado ya ndị na-akwanyere ya ndị na-edunye ya ka o gbugasịalụfa mmadụ na ọka ya akpa afa ndị ahụ ọkwọ ntu a ka Chinelo si wee kọba ife a wee kọchaa wee kpọrọ Chinelo wee na-agagharị na kọmuniti anụnwa nke bụ na-agbọ ya wee jezie n'ukwu arụsị nwa ma egosi unu ebe ahụ maka ebe ahụ adọbara ya n'ala wee were ife agụba wee kpụchasịa ya isi ya unu na-afụ mmemme ejuru ya ahụ ife akụrụ ya dọdị ka aka mama ife fakụrụ ya n'azụ azụ ya niile bụ sọ ọnya na-apụ mmemme dịka onye mmadụ yi akpa okwu wee gbaa ya nweghị ụdị ya abụ ọkpa ya bịa gbaa mmadụ o wechapụ onye agha azụ nya amam ifefa mere ya n'azụ ahụ eme ka ọ ịtarị ka a pịara ya amakwọ m na ife mma n'azụ ya ahụ nnọọ n'ọbụrụ ọnya wee na-ehusisi mmemme dịka onye tinyere ife onyonyo a nọ wee na-akọ na mgbe ahụ Chinelo nụrụ eze na Chinelo na-agba n'ezi na ọ bụ ndị ụkwụ wamwamwam na o so n'ife kpatalụ nya bụ igwe ji wee chụpụ ya na nya bụ anụmdi na nwunye na sinsi Chinelo ji wee na o zughị ike atịkwa n'ọnya na nne ya na-agwọ alejedirio o wee bụ na ka a na-akpụ Chinelo isi na Chinelo ka bụkwu ọtụmọmgbọ ya n'aka ọ ka bụkwa udu ọgwụ ya n'aka wee na-akpụ ya isi ife ndị na-akpụ ya isi na-akọ n'ọnụ ọ bụghị ife mma akọba ebe anụnwa andị onye ebe nsi weta ife onyonyo a amakwanụ na o tinyere ife onyonyo ya na copyright ka abịa na ntị ka mgbe ya bife otu ndị ama otu ife mana ifefa na-akọ ebe a maka ndị Ebonyi steeti amaghọtaghị m ifefa na-ekwu ọ bụrụ n'ọnụ m ka o ya eti wee pụta na ife a na-akọwa bụ na Chinelo bụ onye Ebonyi steeti ife m na-ajụzi bụ kedu ife ọ bịakwara na be di ya achụrụ ya achụ ịbịa mee ọgwụ gịnị ka ọ bịara inyi ebe ọ bụ na igwe na-anụ ya n'ọnwụgwe ọ bịara inyi ọgwụ ka o chiyatakwa na be di ya ka ọ bịara inyi ọgwụ ka o gbusisia ndị niile n'ebe ahụ ka o wee chiyata kedu mbọsị ọ bịara ije anụnwa ka ọ na-abụ na ọ chọtara ụlọ birikwa n'okirikiri ebe ahụ ka ọ na-abụ na ọ nọ na befa bụ Ebonyi steeti ka o si wee buru ọtụmọmkpọ ya na oke ite ya wee bịabakwa na Arochukwu nwa ka o wee bịa nyie ọgwụ nwa ka abụkwa nke m aghọtaghị ebe a kpụrụ Chinelo isi enweghị ebe a jụrụ ya ajụjụ ka Chinelo kwurukwa n'ọnụ ya afọ ana m ebe m nweta ife onyonyo afọ nke ụfọdụ nọ na kọmentị na-asị jụọ Chinelo ajụjụ na ndị anụnwa na-akọ ife afa na-akọ ebe ọ bụ na fa akụgo na fa achọkwa na ịnụkwa n'ọnụ Chinelo
mana o nwekwa ebe m fụrụ ajụrụ Chinelo ajụjụ ma ebe a na-akpụ ya isi ndị ichie niile ndị chiri ọzọ n'obodo ndị papa mmadụ gbagotagoro fancha nọ ebe ahụ n'okirikiri ebe ahụ a nọ wee kpụ ya isi adụkọ ebe ndị kọmuniti fa na-agbakọnyọ maọbụ n'ọnụ ukwu alụsị dị ife ahụ ama ebe a dụka ama m ka ọ da-adụ ọ dụka ebe ife alụsị maọbụ ebe a na-efe ofe ife n'ebe ahụ ka a dọbara ya n'ala wee kpụọ ya isie niile witi ọka bụkwa oke ite ya n'aka wee na-akpụ ya kpụchaa ya ike gwụkwọrọ biko ọ bụrụ na ị ghọtara nya bụ akụkọ maọbụ ife Chinelo mekwa na wee chụọ ya maọbụ na aka Chinelo dị ọcha ebo ya ebubo emene ka anyị marụnụ ka anyị megharịa anya bụ ife onyonyo ekenekwanụ m unu udo dịrị unu ọkwọ nke nnụta sị ka nke arụ na anụta aka ala eze ebe niile ejula nza abalị arụ ehibegoro na ibom isii